Emeka, I'm very hungry. I want to need to know now, not ever na ngumanya. Ne lisi emanya, izami fenjoke. Merci. Merci. Bonika Mboge. Oboni Nanya, if a man on a mood for all this your nonsense. So I can manage us no Panyelo Nwokoye. Respect your old age. Mercy, get my car key. Kebeki motonde. Which car key? Moto. Do you have a car? Mercy, can you go for Ajuju? Get hitch off from me. Get hitch off. Okay, they go happy. Obi adigo game man na unye man ago. Okay, they go happy. Emeka, agwalụ gị na agụụ na agụ m ịpụta ebe a na-akọ rubbish ịmụ ife nchọ ọ bụrụ na nyere m ife nchọ ọkwa ife otu a that local thing ị na-akpọ a wife si wee disappear otu a ka gị nwa bụ Emeka esi wee mee disappear. No. Hey. Kema ka digi? Dim ma. Nso badro. Eche mi di mi. Hai. Ekwensu onya ase. Ozugo. Ebezina. Ebezina. Bia ka ai ba no no. Ke ikoro mi yani na nugo. Bia. Ebezina ozugo. Nwa ma ngo. Aka efu ekwensu ahụ. Agwa nga agwa. Mana ikwe ha ege m ntị. Maka kịta agwụ n'okwu na amanụ. Ndị be anyị tụrụ inu sị agwa ntị ma ntị anụ gị. Egbuwe isi egbukọtara ncha niile nụ. Iwu ka ihe nọ n'ọdụ efu ọsụkwa nwatakịrị bọsọ ya rigoro n'osisi rigoro n'ugwu ọ ga-afụ ya. Ọnụtụ ọbụla osi na dị. Anyị kele Chineke na ka ji ndụ gị aka. Ị ga-edibe na ya nwa. Ịnụgo? Dibe ya.
Ebezina akwa. Ozugbo. Oh? Ozugbo. Chineke me. Ndidi. Ndidi. Chineke onye ka m na-afụ. Ife ọkwa gị n'eziokwu. Ndidi makazi. Chineke. Ndidi. Ndidi m gokwa nwa. Ke maka nwa gị kwanụ? Di gị kwanụ? Chineke, ọ gịnị kwanụ? Ọ gịnị? Nwa mmụ. Chimo. Ime m pụrụ apụ. Chai, fia akwa. Elugu n'udiri ihe bụkwa na nke a. Emeka. Chai, ozugbo. Ndo enu. Ndo biko bịa ka ịba ime ụlọ biko. Chai. Obi, ife emego m. Obi, ife emego m. Ife emego m. Ozugbo biko. Mercy. Emeka. Can you feel it? Why are you shouting? Huh? Yankee moto. Can you feel it? Oye go moto na moya defa. Yankee moto. Adejisa na moto mo ọzọ. Emeka dim. It's a key balloon. Nke onye gị nwaanyị akwụtabeghị ọ pụta n'uche ya dịrị ya ka ọ gịnị? Otu obi ifega anyị atachaghị n'ọkajọ ka isite ya mana ị na-eme ihe na-emekịta eke ọlụ a Nwa, kwa ọlụ mkpadị na mma nkunwu dị ọlụ na dị nke ị ga-akwụnwụdo aka njọ kwuru da ị ga-ahụ nke anyị ọ na-emesi Come sit here. I can see you. Jack, baby. Jack. Yeah, baby. Woo. Jack, baby. No. Baby, uncle. Hey. It is hot. Can't call look at the latest. Ne. Don't go to be fair now. Go on latest. Don't. Chai. Ni bugum. About the latest. Woman. Here. Kevia. Ego my car. I see. Yes. Ego my Range Rover. I see. Papa, careful. Chineke me. Ne. Yes. Ni five olilin. I get you olilin makiyan. If you match up, where can Chineke me. Ne we me masị. Ọka machara. Achọ m ka ịpụ. Ha ga-anwụ nkwụ n'aba n'anya. Ọta nka ndị sharp. So that mbanye di ya ịma ka o si adị na. Uche gị di ya. Yakajukuma, that's why I like you. I do something. But I can't before. Where, Papa? I want to. Oh, let's go. Okay. Hey. Ne. Ni ne kom. Ine kom. Ne.
on. You see what you bring like a guitar, eh? Come on, go see her then. Let her go. Let's I'm go. laughing. Ndidi. Ure fife ga akarịa. Ịrara ure fife nwanne ụnya. Rara ụnya. Nke rara osi nso ụtụtụ. Kịta ka na-apụta. Mbanụ. Ị ga-eje ụlọ ọgwụ. Jenu na-arụ gị. Amakwa m ihe m ji ekwu ya. Mama biko kamburu na akpa gị. Gịnị chọkwa n'ime n'ụwa? Gịnị ka ị ga-emezi n'ụwa? Ọ dị ka ị ga-esokwa m agakwa ụlọ m. Mana ihe mama na-eme ọ dịkwa mma, alakpọ m ihe mama na-eme. Ozugbo bịa ka ị gawa. Ka ị gawazie n'ụlọ ozugbo. Eweli iwe.
Kenke bu na mbarita manaka. Kedu do kan network bi yenka. Messi. Jack. K4. Messi K4. Optazinema na kuuza kana dom ko gini. K4. Atuanya, are you crazy? Moi. Jack, oh my God, a month in your gego for my car. And what will you fend no? Can you fend a menu? Can you my car? Can you go? What's going on? What do you want now? What speed? What do you want? No, I back up. I off man. Jack, Nino egom kine tell him mbu. Nothing do what do you want? Are you crazy? Just can that but be near. What do you want? Jack, can you go my Jack, did you just hit me? Did you just hit me? Are you mad? How dare you? What the hell? Listen. What do you think you're dealing with? Jack! Jack! Hey! Moi? Yeah, stop there. On we fait Kevin abaloso. Fena, na bochalu no beloso. If I ogbem now, see can bochalu beloso. Ina mission, ina boss of la ujila do ni. Obala. Okay. No we find him no gbe on sika. No gbe be. Well, why on we fe? Hey, John. Do na botobi ama. Ana me go enyu. Kuro ba o. Ipo na mba ka. Kan ko agi eme. Ipo mba ka no. Kuro. Mechi onu gi. Stop there! Stop there! I said stop there! Move it! Okay, you Nwokoye me. Ebe kisi. Esi mu lo na, o lo mu na kisi. Yeah, Nko waki na, o we fi. Ma wagin ticket. Take him up! Na yala. Move him! Ibu oyori. Ibu oyori. Move him. Mama wagin. Onaka ko ni sa paru roboda. Jesus Christ. Onyisi. Onyisi amoro. Shut up! Michon ikwu okwu na mgba gị tọtọ. Michon. Idiot. Ngwa. Move it. Ibu idiot. Ime ka mu ime na mgbagbu ori. God. Dede, achọkwa m ịjụ gị ihu. John. Mana achọkwa m ka ọ dị ka m na-ajụtụkwa gị ajụ. Mmadụ m chọrọ ịma. Ndidi onye tụbara gị ime? Achọrọ m ịkpa nkata kịta. Mana aghọtakwa m ụdịrị ihe ahụ. Aghọtakwa m ụdịrị ihe nke kemgbe ị yọtara ị gabeghị ahụ ndị Emeka. Mana amakwa m na ofu ụbọchị ha ga-ahụkwa gị, a na ga-ajụkwa gị ihe a niile na-achọkwa ịgwa m. Ị ga-agwakwa ha. M na-agwakwa gị. Biko. Agwa m gị na m achọghị ịkpa nkata. Emeka na ebe ọ nọ ya na nwunye na-enwe aṅụrị. Ọ da achọdị m ka ihe na-agụ.
Ndidi. Auntie Ndidi. Auntie Ndidi. Chere ozugbo gịnị? Ọ gịnị? Kemgbe Auntie Ndidi latazi. Ke ka ọ nọ bụ na-eme? Eche m na ọba anyị ka ọ kwesịrị ịnọ. Ozugbo Ịmụ dizi fụ mgbawa ọsọ. Ajụjụ ole ka ị ga-ajụrụ m n'obodo? Ele dị ka ịchọ ka m za gị na biko ozugbo. Bifo gị bịa m na-eshikwa nri n'ụlọ ka m gaa legodo ihe m na-esi biko. N'ọgwa m na m udo ajụjụ. Auntie Ndidi. Obi. Ka njigodi gwa mmanya. Nna anyị, imesigo? Emesigo m. Kama kene ma ifeọma debe basket abacha ebe. Bịa. Ife na-efe? Ịpụta kazi ọsịsọ. Mama erubekwa m afịa. Ifeọma, ịgwakwana m na ịtụfula ego nye ya iji wee jee afịa. Mpa o, ka m kwụsị m ga. Nene ego m. Ma nsịkwa. Ọ na-afụ m Ndidi. Onye bụ Ndidi? Ndidi nụ. Ndidi nke anyị? Ehe, mama. Ọ sị na onye? N'ọfụlụ Ndidi. N'ebe? Afụ m ya n'irube ọba ife a. Ọ fụzi mgbabazi ọsọ, gbaba n'ime ụlọ. Gbakpọ ebe ọba ife a? Ehe. Nke a pụtazịa gịnị? Ọ na-agbakpụzi ka gịnị mee? Mama akwa m. Nke bụ na ọ bịala obodo ọsọ ọdụ ka ọ bịa fụ anyị ma ọ jebe die. Sị na nke a chaa mmadụ ba, ọ gịnị dị ya? Nsogbu adịrọ, ụlọ emebiri anya. Nnachi ya afịa ka ije go ife ntọị. Nna anyị, aga m eje nke nwaanyị eke ka ngoteke n'ife na-eme ebe a. Maka nke bụ na Ndidi nata na olutere ebe ọ nwere ka ọ dị. Ka m ba akwado ka m wee pụta ọsịsọ. A ga-akwa mmiri ya ka ọ dị n'ọgbụgbọ ọnụ. Ya akwụ ya ka ọ dị n'ọgbụgbọ ọnụ. Stop there! Bịa ebe a. Ọ gị na-achụ gị ọsọ? Igwe onye ori? Mba. Kekwa nke fara na-agba ọsọ? Ifu polisi na-agba ọsọ? Bịa? Iburu onye ori na-agba ọsọ, ifu polisi na-agba ọsọ? Ewe n'iwe. O nwere onye anyị na-achọ. Afọ ya bụ Rita. Rita? Ọ na-abịbụ ebe nne. Ọ tego ori ọ kwapụrụ, tego o ji kwapụ wee lekọrọ ngwongwo niile. Mmadụ abịa ma ebe o tiri isi. Biko, onwe ha na ka isi wee fịa. Gba mbọ ka ịgwa polisi. Chọọ ka ụzọ ga-esi related to police. Na ya na-achọ ịfịa. Ọkwa n'ife na-agbara ọsọ, efu polisi na-agba ọsọ. Atụzụ na agbakọ n'ọdụ ọsọ ọmasa ọzọ. Let's go. Nwanyeke o. Mama Ndidi. Ugomma, Mama Emeka. Kedu ihe chọ bịa bịa? Anyị esebegodi. Ọ bụgodị na anyị ga-ese mụ na anyị na-abọbọ okenye. Anyị anọla anyị gwa m ife na-eweghị. Ọ bụrụ ịgbakasịrị m ọnụ n'ọnụ ụtụtụ a. Mụ na gị na-abụ ịnọ ha na-akpa. Ebe nwa gị Emeka ṅụrụ iyi si na ọ ga-emebiri m naanị otu nwa m mụrụ n'obodo a. Chekwa o. Onye na-ese. Ifeọma kwukwala ekwu. Ọ gwara m na ọ fụrụ Ndidi nyaa. Ya na Ndidi bata n'obodo a. Ndidi asịrị ka ọ bịa be nne die. Ma ọ jedadị be die nọlụ. Ọ bụrụ be ka ọ bịa nọlụ. Ọsọdụ ka ọ bịa kene mụ na di m. Ọ makazi? Ọ nwa gị nwoke ka ị ga-ajụ ajụjụ ahụ. Ị chọọ ga-akpọ nwa gị nwoke jụọ ya ihe mere Ndidi ji wee si bịa wee nata. Ọ bụrụ ma mụnwa o nweghị nwere ike ịgwa gị. Ngwa kpọzialụ m nwunye nwa m ka ọ kọwalụ m ife mee ka ebe ọ nọ ka mụ na ya kpaa. Ama m ebe ọ nọ. Ka etubu na ị mara ebe ọ nọ, ọ na-jele ebe? Ị chọọ ịga chọọ ya na nke ọya nwaanyị. Ọ bụrụ ọnụ nke a ka m eme. Ife mebụ na mma anọla anyị ebe a wee chere ọ bata ọgwa m ife na-ese. Mba o, ị ma nnọkwa ebe m chere ya maka agwago m ya buru ihere niile ahụ mechuru m si be m pụọ. Achụpụgo m ya. Chimo, nwaanyị a afọtakwa gị mmiri. Ịchụpụrụ nwa gị. Kama ị ga-anọba nwa ya na jụọ anya ife ma o ji wee si obodo nye na je nọ wee nata iwe chụpụ ya. Isi ọ dịkwa gị mma. Ugomma, achọghị m isi gị si ebe a pụọ. Ịnọsịa ịmara ụzọ isi bịa be m isikwa ụzọ a na
afọtakwa gị mmiri ọgwọ nwa nke gị ka ị na-ekwu maka ebe a ọ bụzi nke na-amụrụ amụ ime gịnị amakwa m ịdị etu ahụ hei ka ife na-akọdụ ọ chụpụ nwa ya ọ chụpụ ya kama ọ ga-anọbụ ya na jụọ anya kedu ife na-eselu gị na di gị ọ chụ n'anya ọ na-achụzi ya ka ọ jebe ebe ka ọ je gbaba akwụna ka ọ gịnị afụ nọkwa m ụdị ife nke a n'ụwa m nwaanyị amakwa m na ọ dị etu ahụ hei ọka ife nrachasị amị Obi, biko, Emeka na-abịa. Urute ebe a biko si anyị fa. Okay. Abịagali nwa m. Nne m. Kedu? Mama. Daalụ. Mama ke maka ndị ụlọ. Onye ọbụla nọsi. Nne m anụkwa m na ndidi nya nwunye nwa m na ọ bịa na nke biko ọkwa ya ka m bịakwa n'ịfọ. Mama nọ n'ebe mana ọ nọ n'ụlọ kịta ọpụgo ọpụlụ apụ ebe ezi ka ọ je mama ọ dị ka ọ na-agasị ebe ụlọ ga ọ na-aga n'akụkụ be m ọ ga-abụkwa be m ka ọ na-abịa nwa m ka m kpọrọ jebe ka m wee kwudie ngwa ka ọ dị kenelu mama ya ndidi nwa m Gịnị ka ọ jụ gị? Ọ jụrụ m ebe ị gara m sị na ị gara saịdị ebe ụlọ ya na njedebe ahụ bịa ya amakwa akwụkwọ eziokwu ma ito nna nwa aghọta ọzọkwa ife na-eme ebe a ije ebe a sị gị nke ije nke a sị gị nke a Nchego bata kedu ama m na ị gara ọfụma agakwa m ọfụma ndị dị amaka ọ n'ebe a mba o didi nọ ebe ọ gịnị aghọta m ife na-eme o nwere onye na-achọ ikwu ife ọbụla nje ebe eni ya sị na ndidi ya nọrọ ya nje nke mama ya nje nke ọbịageli ọsụ na ọ bịabala ebe a ka ife na-emezi efu nwaanyị eke anya na onwe ya afọ m ya nna anyị biko tụtụrụ kenye ekwentị gị a ka ịkpọ nwa nwoke n'ọsọsọ enwe ike ịkọwara anyị ife na-emenụ nke bụ na ndidi amaka bịa na ọ chọrọ ịfụ anya o nwere ka ọ dị chelekwa ihe a ga na-aga anụ nna anyị nwee ndidi kpọbịa na ọ ya aga chere Emeka ka ị na-etinye mmadụ nchara mgbagwoju anya ebe a nụnwa kedu ebe nwunye gị nọ ị marọ ọ bụ na ị mara ma na nwunye gị nọ n'obodo anyị ebe a mana nke ka njọ bụ na mma nne gị ejibere anya wee barịa eje nwaanyị eke chụpụkwuo nne gị na ọma afụ ya ọ ka mma etu a ọ ka mma ọ sị na ya nọ n'ụzọ na ya na-abata ọ kakwa mma ka o jiri aka akọwa ife na-eme maka na ife a mfọ onwe ka ọ dị ife abụrụ nụ ndidi ọ dị esi etu emude omume nke bụ na ọ bata na ọ chọrọ dị ịfụ anya hai mbanụ onwe ife na-eme ebe mmiri si gbuo opi ụgbọ ọgụrụ maka a nọ n'elu nyu ụgbọdị ijijigharị okwebe m ịghọta kwebe m nghọta na anyị rapụkere akụkọ ijiji aka akụkọ mmadụ hai ndidi amaka nwa m ebele emegbugolu m ebele ndidi emegbue m ma Emeka ife niile anọ na-eme isiro ka ị bịakọtara nne na nna anyị ọmakazi mama ka ife na-aka eme una ya send ya back to the United States ka na ya egbochie ka ọ hapụ ịnwụ Emeka sọtọchie gị ọnụ a sị gị mechie ọnụ gị ọ bụgodị ma ọ bụrụ m ife ọzọ anya ka eji nwa akpọrọkwa ndidi jikọnata nwatakịrị eziokwu nwa anyị a na-ekwu maka ya ọ ka adịla anyị ndụ ọ kara ịnwụ papa ife adịọkwa n'izi otu nsi wee chee ọ dịọkwanụ mfe ọ dịrị izi hai ife ndidi gabiga n'aka ya ọ nwekwa ka ọ dị nna ọ nwe nnọọ ka ọ dị Ugomma kedu ihe anyị nwere ike ime n'ọnọdụ a gị ka anyị nwere ike ime kịta o nwere ife ọzọ anyị ga-eme na abụrụ na Emeka ebe a ga-akaba arụ jee na nke ndidi gbam maka na ọkịta ka ọ nidiri gị ịnọdebie gị na ya kparịa maka na mbọsị anụnwa ka Ifeọma si na ọpụ wee fụ ya n'ụzọ ndidi dịkwa ime
What? Odime? How? Onye tubase? Kekwa no dime? Man, I don't understand. Onye ka ị na-ajụ? Ọmụ ka ị na-ajụ onye tụbali ime? Mgbe ji nkọnkọ ma ị na-akwụgharị na-eje ebe ị na-eje, ị mara ebe ịbanye. Isi m ka onye tụbali ime. Ọsọkwa ndidi. Abụrụ onye a ga-asị na ọ na-agba n'ilo. Ya gbakọ n'onwe gị. God. See, Dad, man. See, Nanya, if I na cover na abo, I mean, mo agotali ife na emenu, you know. Okay, now let's do this way. I may forward to her. Obunun guy, bedu jen kaje na nkendi difa. Kan what ife na ga on? Agotoro mi ife na emenu. Eh? Chelo kwa. Chelo. Kan gwa kwa go fi he. Anara ebukwanyele mmadụ isi mwe ebukwanyele. Mban. Ọsọ dị ka ibie. Afọ ime abụrụ ọgụ nne na-agbalụ nwa. Eh? Gị bụ agwọ ịmala ebe isi erigo isi ebe arịda takwa. Takwa agwụ. Nna anyị ekwusighị ya. Ịmalụ ka isi wee jebe ndidifa wee kposasịa nachi ya jee kpọkọnyọ. Damn, man. Ọ sị na ọ gịnị? Bịa. Nke na-ewute mgbe eme sụba damn, man. Ife na-adị eme dị. Chukwu iri go, onye njemane, adịghị onye dịka go. Emi, Ya bụkwa ndị nne na ha bụ ka ha bụ. Ndị nzuzu a, ekwensu a, kwa ama ihe ọ kpọrọ onwe ya. Kedu uru chọbịa bịa? Chalụ! Anyị ga-ekekwe nkwụcha, amafa m ihe o ji. Anyị ga-ekekwe nkwụcha. Ekwensu alụ! Kedu uru ga-abịa n'ibe? Mama, please, wetuo n'obi. Ọ dabeghị n'ụdị ọgụ anyị na ha akwado na. Wetuo obi. Wetuo obi? Kedu ihe ị bịara ebe n'ime? Auntie, you know, listen, Mama. Ị bịara ebe anyị kpake m? I'm not here to back you, ma. Ndidi ka ị chọrọ bịa. Ndidi ka chọrọ m efu ndị. Ama m na iwe ewego gị na ụmụ ife megasịnụ, mana ị ga-ewetu n'obi. Ịchọ ndidi. Ndidi ka ị chọrọ. Ị maghị ebe ị ga-achọta ndidi. Ọkwa ifo. Tupu mmeghe anya ma, ụlọ esi gaba zụzụrụ ịkakwa ebe a. Chalụ m. Mama olube n'otu a nke nọ n'ime oke ntụ n'onu ka ife anyị ji. Mama bika ọbịakwa. Chalụ! Ife na-eme gị n'isi. Ana m ajụ gị na onwe ife na-eme gị n'isi. Ndidi anọ ọkwa ya. Ndidi anọrọ ya. Ndidi anọrọ ya. Siri pọkịta na ọrụ onwe ihe na-eme gị n'isi. Agbakwala m mba biko. Oke ebe onye mara mama mbani mama mbani meje kpọ ndidi. Asị gị bani meje kpọ ndidi. Ị na-apụala ka na ajụ gị na-apụala. Hapụgodi m biko. Anọ m n'ịdị ime. Dị ekwuzi okwu. Hey. Ama m na anọ m na-ekpe ekpere sensị. Ka Messi si na be m pụọ. Mana Chineke bi n'eluigwe mana enwe mgbe m ji wee lụọ olu ilulu ọnwụ. Chachakwa. Mana ebe ọ dị otu a, ekene m Chukwu na iburugo n'ozi ya bụ n'alụ ndị be ha. Ya, mkpọkwa na nke eli ọma ọnụ ma na mbụ onye asị. Ọ dị m ife mmegwu. Ọ bụrụ ihe dị mfe. Ọ bụrụ obere ife. Mana uche mmadụ na uche Chukwu abụrụ ofu.
ife menu bụ Ikechukwu bụ ife menu. Mana ofu ajụjụ m na-ajụ bụ ka isi dị ime? Cheta na decide le na chitela ya azụ. Ama m na Cheta na decide ịnachite azụ. Ọ na-achịtagokwa n'azụ. Mana ka ezi ka o si wee nachite azụ a? Mgbe a nọ n'ụlọ ọgwụ, o nwere nnọọ ofu mbọsị m nọ nwere ife m na-eme. Dọkịta wee sị solie ka m bịa malụ bie. Anyị wee jee. Ọnụ ụzọ nke Igbo. Okay, I'll make sure you make us put about. Oh, Mexico. Yeah. Bega Macau, is it? Dano. Because in way of Nana Nwagbo. Na Nwoke na ajụkwaju na bem. Enwe m ya na anwụ ka nkụ. Mana enwezili ihe na anwụ pụrụ iche fọ ndị dị iche dị ka gị. Nọla na ka m wetara gị ya na anwụ. Thank you. I'm gonna Ọbịa Nneka ezebi na-eje. Ọbịa ejeghị esicha ịbịa ijeri ka bịari ọ gị wee jeghị. Ọbịa azụ gị dịkwa mma. Nga kiri ho. Hey. Kan ni gudi hine nya. Engu bagoku mmanya. Ọbịa. Hallelujah. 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 Ọbịa. Asịkwa m maka na etete m lafuzi onwe m na boys quarter gbala ọtọ jele Aba. Mgbe m isi period m biko nsogbu niile asịkwana m n'aka. Biko ụjọ, biko gbaalụ biko. Ị na-anya efu na ihe niile anyị tụfuru etufu anyị enwetasighị ya. Ihe biznes nji maka wee na-ata afụfụ niile
kwa business akwa work go. Nyenu chetanna. Okwa na chitagazu. Ihe niile fulefu. Akwụrụ ọtọ na-achịtakwala anyị. Ọkwanụ second chance ka Chukwu nyere anyị ife a. O nwere ofe ife ọzọ mmemme. Mma n'ụlọ ka njefu mma m ka mụ na ya kpezie. Ka mụ na ya kpezie. Nwa m, biko gbaghara m. Emejọrọ gị. Abụrụ m ezigbo nne nye gị. Emejọrọ gị, biko gbaghara m. Gbaghara m, biko. Mr. Emeka. Doctor. Congratulations. Chukwaluka. Chukwaluka. Doctor. So, Jekuno. Nke ị na-emesi otu a, arụ adịkwa gị? Ọ dị ka mma dị ime ọzọ.
cheta, ọkwa ndị dị nwere cheta.